nwoke m na-anụ si m na ya bụ AA o mesizi aka nnụbalịa ọ bụrụ na AS ka ọ bụ and na mụ na onwe m bụkwa AS. Ofu nwa agbọghọ bịasị m na ya tụrụ ime mkpukebe nne ya wee mụta ofu nwa nwoke sọkwana ya, mana daga anyị tụbalịa ime anụbarịa maka si n'ofu nsogbu banye na nke ọzọ ịghọtago. So onye nke naanị ya kịta wee bi ya likera this guy, ya wee si mami ya like akwana this guy ya chọrọ. Mami ya wee si ya na ọ fụrụ di wee ka na-ekwu okwu ebe ọ tụgolo ime be nne ya. Come on, ya jee nụbịa beside na the guy na-eje ụka fa akwa ịghọtago na ezigbo mmadụ ka ọ bụ. Ya na-asịkwa na ya fọrọ this guy na anyị mago onye tụrụ ime mkpukebe nne ya na ifu di is like no ịghọtala ebe nna eje. Sọkwa na anya wee nụwa this guy. Na mgbe ọ bịala ịnụ ya na ya gwara ya na ya bụkwa AS, ọ sị na ya nwa bụ AA. Ya wee jụbịa wee si ya na onwe nwaanyị gị na ya na-agbọchọbụla ịnụ kedu ife kpata na ịnụrọ the girl. Na asị na ife ojira wee nụ the girl maka na the girl bụkwa AS nọ ya ka o ji hapụ the girl. Fụzi anya nwa ya gwakwa ya na ya bụ AS. Maybe na ike agwụghị ọ nọla ekele ihe ọfụ na ya mụrụ reason ya o ji wee sị alị ya asị. Na fejere nenebe bafa jebe ụlọ ọgwụ o wee nụbịa na faji ụmụ na-abụ kịta andị na ụmụ na-abụ afọ dọsị mma o akwa ya tago na etu ya si wee malụ bụ na ụlọ ofu mbọsị di wee yaba arụ ewee duli wee ju n'ọgwụ wee sị na a ga-eme ya culture something ewee mesie na ọnya nwa ka enye result duto na arụ adọrọ die ya wee na-asị dọkịta na imekwa na mistake na die bụ AA. Dọkịta wee sị ya mba na emerọ mistake na ọbala die bụ ife a. Ya wee gwaba dọkịta ife meno wee gwasịa dọkịta wee tie wee jewe jụba the guy okwuru okwu. Ife anụnwa meche this guy wee kwụlụ ọtọ wee gbanwee. Sọkwa ọ na-akụ ya ihe ebe a ọ pụta ụtụtụ onyefe 2000 mgbe ụfọdụ 1000 mgbe ụfọdụ 1500 ya ga-eji wee nye ụmụaka nri ụtụtụ nri efife na nri abalị na ife dị na-eme ya na-ekwu ọghali ajagwalụ na ya na-alụkwa ọlụ ebe a na-alụ ọlụ kafa seketele okwu ọsị na ife na-ese na bụ ọlụsị ọlụ ya nye ego ya lụta ya lụsị ọlụ batanye ikpokwele ego ya lụta kponye ọ ga-apụkwa ụtụtụ onye ha 1500 mgbe ụfọdụ 1000. Eziokwu na nne dị n'ụlọ kwa ịghọtago. Yes, like ihe like rice na ndị otie mana o nwere mgbe 1000 or 1500 ga-ezu ma mmanụ ma crayfish ma ụmụ kirikiri ife ndị ọzọ eji esi nri. Na ihe a na-agwa m ihe a bụ na di pụta ụtụtụ na wee chọọ ịpụ ọsị ya rice uko rice n'one ka ọ ga-esi ya agwụ ya oje mata ya sị ya 4 cups oje mata 4 cups dobe ọsị ya nnu n'one ka ị ga-eyuzu ya agwụ ya oje weta dobe ogili n'one ka ị ga-eyuzu n'etu aka di esi enye ya ife. Like example ka m na-enye gị like ọ bụ na ga-esi beans na di ga-amapụta beans afọ den yanwa ga-ebete oke ji ya ga-etinye na the beans like o nwere ike ịhapụ ya ka aje wele ife ya ga-esi mba n'ịmara etu esi emeshọ ihe niile etu afọ ka ọ ga-esi meshọ everything ọ ga-enye before pụọ. So kwanya ya wee kpọọ mamafa gwasịa mamafa na-ekwe ihe a oke emesịa ka agwụ ya na ọ gwara ya wee kpọọ nwanne ya nwoke wee gwapịa wee gwasanya sị ya na ya agwago mama unu mana mama unu ekwuru anything o wee sị ya nwazi na agwa mamafa anything na mamafa do against the marriage na mamafa supportoro the marriage na ọ gwa nwanne ya nwoke nya anụ na gị na ịbụrụ onye obodo fa na ide akpa agwa ka ndị befa si nwanne ya nwoke kachie ntị wee nụba gị kịta unu sebezili okwu ọbụla advantage dọọlụ ya kwa ịghọtago. So ọ bịazie ọ jekwulu mamafa kpasịala ya ife ọ ga-eme ọ bịazie ọ na-echie ka a were aka ya na ọ bịazie ọ na-echie ka a gbapụbe die ọ kụsị anya ife ọ na-akọli ego ya lụta o meshọ nni nye ya na-eli ọ sị m na ike kwụọla ọtọgwu ya na ya adụgo tired na ya mụrụ ma ọnya chịla ụmụaka na abụọ gbapụbe die. Ọ sị m ma that girl ọ chọrọ ịnụ bụ AS o ji maka aghala ịnụ ya na ya na dịga ka na-akwụkwa 247 odobezie nyanwa n'ụlọ na-ata nyanwa afụfụ ọkwa ịghọtago jezie nya na dịga na-esi ezi ogologo. Eziokwu na fa na aya ndị na ya malụ but na ya da egbochie
ntizie ife na ịnali ego na inye obele ego na ịkwụfa aga oke amara ibe osi ahụ ịghọtago ọsị bụ na mmegbu ọ na-emegbu edizi too much tibụ nyakwugheli ọnụ ọsị anya na abe nna ya na achọzinụ nyakwugheli ọnụ ọsị anya na abe nna ya na achọzinụ na ya mara ife a ga-eme na ya tọrọ atọ ịghọtago na ife chọrọ ịgba bụ onye chịrị ụgbọaka na abụọ n'ụwanya mụta plọs nke ama ube nna ya kpọọla onwe eje chụba akara aka ya gbagharịba mara ife a ga-eme ndụ ya ka onye nọlụ ka nwoke na-akụ ya ihe na-eme ihe a niile ọ na-eme ọntịlụ bọsị o were aka atụpụrụ ya ife maka na ya na-eche ka amalụ ma ọ ga-atụpụrụ ya ife mana ọ chọrọ ịtụpụrụ ya ife o na ọ chọọ ka ya were ụkwụ ya wee pụọ bie akwa ifugo mfate na ya mee mistake kịta ka ọ ma na o mee mistake kịta ka ọ ma na ọ ga-ege mama ya ntị ije lapụta nwa mmadụ a na-agwa gị ejene ịjụ ejene ịjụ mgbe ijesiela bata gị na nwatakịrị si gba okwu ịgbanakwukwelu ndị afọ si ga ejene unu ewee timuzie ọpụ wee chibezie onye afọ ka unu chigbuo onye hai mgbe a ga na-agwa unu na ofu onye ada anọkwanụ nwaanyị unu na-elu anya enelu mba onye ọbụla sịkwa na ọbụla ya ka ị na-eme nwa mmadụ ife anụnwa ka ị nwere nwanne ka ị ga-amụta nwa maka echi o maka echi gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this girl aka iji ma ife ọ ga-eme manya kwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.